Ibe anyị ekene m unu. Biko iwe a na-eme na Nnibo nke dị n'Awka South Local Government, Anambra State. Onye unu na-awụ na bido bụ ọnọọhịa dị na be anyị ka ejidere ya ebe dị nọ na ndị otu ya. Ndị ahụ a na-ekwu okwube achị na ba bịara kampụ ọnọọhịa wee na-atụ alụ elebashi ya ebido mebe kidnapping ma ụmụ ibe ndị ọzọ n'ibe ba na-eme n'obodo ndị ọzọ. O nwere onye na-abịa apata ba egbe ukwu onye bebe a na-akpọ general, onye a mpatazialụ wee egbe wee welu ba na-eyuzu uche ma snipers ma iwe ndị ọzọ egbe dị iche iche. Mana ọ bụ site n'enyemaka ndị be anyị na ndị nche ime obodo Nnibo aka nọ wee kpalụ onye nke mmadụ nọ ndị ọzọ chọpụtazịa na aka kpagolo onye otuwe vancha niile wee na steeti ewu Adamawa steeti. Anyị na-achọzi ka anyị hand anyị over to appropriate authority. Anyị na ndị isi uwe ojii akarigo. Anyị na-achọzi ka anyị duzierie site n'ọfịs ndị AVG Nnibo ka anyị kpọjezierie ndị uwe ojii for further investigation. Ebe anyị na-ayọ bụ ka onye ọbụla kee Nkwucha, onye mara ele ochi enye aka wee na-akwado ndị nche obodo, onye aka na AWUSA abatagokwa Awka. Ọ na-aga na-ekwu ọ dịka ọ ịkparị amụ, mana nke na-eme life and direct. Ibe anyị ekene m unu. Demenu.